taa wee ụbọchị nke 13 n'ime ọnwa Mee 2025 wee bịa ụbọchị Tuzdee bịa ụbọchị a ji azụ ahịa eke n'ụzọ abịa na Igbo n'ala Igbo. Mụnwa is Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka Ezeigbo gburugburu worldwide eze omeiwu ukwu na-agọpụ ọjị n'ụtụtụ wee na ya ayọ Chukwu abịama ka inye ụmụ nwaanyị ndị Igbo na-achọ nwa gị nwarụ nwaanyị onye Igbo ebe ọ bụla ị nọ ma ị nọ Naijiria ma ị nọ n'obodo oyibo ma ị na-achọ nwa, ana m ewepụ aga na ndụ ụmụtụtụ wee na-ekwu na ma ije n'oge awa na ị ya adị ime mụọ nwoke mụọ nwaanyị mụọ ejima nwoke mụọ ejima nwaanyị. Gị nwarụ nwoke onye Igbo mana ya na-atụwa nwaanyị ime, ana m ewepụ ime ịtụ ụta dị na ndụ ụmụtụtụ wee na-ekwu na imetụ nwunye ya aka malite n'oge awa anyị na-ekpe ekpere. Ọ ga-amụrụ nwoke, ọ ga-amụrụ nwaanyị, ọ ga-amụrụ ya ejima nwoke, ọ ga-amụrụ ya ejima nwaanyị. Ekpere eze omeiwu ukwu na ekpere ime ndụ ụmụtụtụ. Anyị wee na-ekwu na ka anyị gọrọ ya ka ọ lee. Ndị ichie na dị Gburugburu taa anyị n'otu ka anyị taa n'ibe. Ihe anyị na-ekwu okwu na abalị ịgba anyị egbu onwe ya. Anyị na-atụpụ ọchị ka anyị na-atụ mmịa n'aba ndị Igbo niile nọ n'ebe Yoruba sọtụrụ wee na-ekwu na ụmụ nwaanyị ndị Igbo ụmụ nwaanyị aga ya amụ nwa. Ọ bụ anyị na-ekwu okwu ya na ọ ga-ama anyị nwa n'ụtụtụ ehihie na abalị.